Okay, anyway, Daddy. Anyway. Good afternoon, sir. Hey, listen. I turn that touch. You midwife. Don't come here to play with me here. When I am again, I turn that touch. You better go for interview. Okay. You better go for interview. Yes, I've been for interview. Now, Lagos State. I'm a fashion designer. Okay, your school uniform. We short again. Anyway. We short again. Take what you know, a mad vat is obo. You get respect your mugina. But take what you hate a mad vat is obo. You get respect your mugina. The way for now, like a billet to get last. Okay. Bishop now. I can do have an again. Line, I want to try here. Check it away for now. In our Fumukita. Wapaka no puga. Lasso. Oh, you let's go uniform. Asking your lasso, go back. Chideka bagoko. Go back. Wapaka ginu pugi. Lubedi. I forgot for Tamala. Emube lubedi. I forget to mele. That means, Lord, I forget we should short or no cover and get shine, mama. Tornazo. The little son. Wapaka dia, my bingo. Wapaka no pugidia. Whatever reverse bia. Elon ye don't through that thing. Oh, yeah, don't you get that in? Damn you! Damn you! Ibranga Boleran Patrel. Do I put that in Chileka Bagoko? My bingo muram. Sorry, Daddy. Our Malam, dear, who begging gang on log when you're ready. Not toss each and up Gakudo. My bingo. Took a fuck a man for Lodi Cograga brick and then Hollandia milk. And ya parika, you on your goy tamre. But the letters are no, you can. Oh, you can't get friend knocking who you come out on ya. Eh? The letters are no. Oh, you can't get friend where you come out on ya, one Igbo. That was a phone. Oh, you got friggin' Akuku, you come out, or one ya? Oh, one. Or one Igbo. Yeah, you take hammer. Anyway. Bishop, how are you? Okay, go on, free and bar. You look Betty. No baby. But you put no camera, and I'll be a trotty loro. That's why you can't kill lady, so you got Toromdi. But the way camera get la quas, okay, while la quas, no. I'm bringing no coquita. But I'm not here, Mena online. Chukuga Gozigi. I talk on a can nigga and nagana, but he come out to my dinner. I'm not their life, you get your Nah, I go again. Neck on you. Neck and wake. My has a but they come and who, but they come and come here as a pocket share. Mammy, here we short. As I can not quite know to care, Wogana.
enwere m open teeth na ọ dị bọ ofu nọ na enu ofu nọ na ana. Kebish na watch him. Na watch Lagos. Gịnị ka ịrụ ha? Ndị mgbe fashion designer. Ewo otu adụ adị fashion designer ewo nwa bingo. Ewo otu adụ a Chineke agbaghị ọkụ. Ana m atụ asị, ana m amụ fashion designer. Ka o dị ga-esi tụọrọ gị asị. Ha ewo otu adụ onye nkwachi akwa. O. Iwe onye ebe? Onye Ebonyi steeti. Ebe na Ebonyi? Ikwo. Ebe na Ikwo? Ọhankwọ. Ebe na Ọhankwọ? Nkumoro. Ịdị afọ ole? Adị m 34. Ịdị 34 ka ịbịa nga takoshi ebezi ichesi ka ụmụaka. Ichesi ka ụmụaka ka ịbịa dị. Listen, you joke with me here and don't joke here. Ichesi ka ụmụaka. Ọfara abalị ole na mmiri ọbara niile gbagha gị n'ahụ na-agba break. Ọbara niile na-agba every month na-agba break na. Branga bịa takoshigere m eze. Agadi nwanyị, baby. Tuwe dị ọ na-alụ. Na-anọ n'ime yiri bọb ka ọ wala. Mba. Ị ma nri echi? Very well. Nne gị na nna gị ọ dị ndụ? Mba, nne m dị ndụ but nna m anwụgo. Chai, ndo nna. Gịnị gburu nna gị? Ọ nwụrụ na accident. Ewu. Ọ tipa gburu nna gị ka ọ moto, obere moto. Ọ moto accident. Moto ha nwere accident oge ọ na-anụ ụlọ. Oge ọ na-anụ ụlọ, moto ha nwere accident. Chai, ndo nna. Family of ọnwụ moto ụgbọala n'okporo ụzọ. Ọnwụ ụgbọala n'okporo ụzọ. Nna gị ọkwa ọka ahụ nka nwụọ? Ọka hụ like that. All the 60 nwụọ. Ọnwụ eru na family. Enwela onye gbarala ara n'ụlọ unu mbụ? Mba o. Onye goof nọ na family unu? Mba. Ike gị oshi. God forbid. Dem you Chineke agbaghị ọkụ onye gbara gị sị God forbid. Mba onye. Na njọ gị wee ike gị oshi ka ịkpọwa Chineke na-enwe ihe mere ya. Every time unu eyuzu nna anyị ukwu bi n'elu eyuzu gị in vain. Gbara gị etigere m God forbid. Ekpe ihu gị nọ n'ọkụ onye boilere nga akwere n'ọkụ. Nwa bingo. Onye akpụ ka ntị. Gbara gị etigere m God forbid. Iwe onye ohi? Mba. Ka ihe ọ dị gị ka nọ ihe mere na nwoke abịabe na ndụ gị kwụọ ụgwọ isi gị dịka nwaanyị kpọrọ gị dewe n'ụlọ ya sị ka gị na ya biri. Nwoke abịago before but onye ahụ o mechara wee na-ebuzi ndụ ya anyhow so mụ achọghịzi onye ahụ so ọ bụghị nwoke abịago. Ka ihe mere na nwoke o mechara na-eme ele ihe mere na elozi ya ga-erizi mere elo onye ahụ bịara before. Isi? Ele erizi mere elo gị that person bịara before. Na ọrịa ọ na-arụ take ya serious so onwe si akọ change to another thing so ọ na-anụ okwu m na-agwa ya so ọ ya mere nji rapụzie ya. Ụmụ nwoke ole gwara na gị okwu marriage kemgbe ị pụtara ụwa? Ụmụ nwoke 3. Ha ma ịtọ ha niile nwekwa the same problem mere enwe nke ị lụrụ? Ọ bụghị the same problem. Onye nke ọzọ mere travel ọ gara UK so oge ọ natara nwee paper problem oge m chọrọ imezi my paper ka m soro ya
but onwebe ihe o mere n'isi m ma parent wee sị mba ka nkara iso ya. So onye nke ọzọ the second person onye Ghana ọpụ so ọ ya nwa mechara ọ dịghọ serious n'ọrụ na-arụ so mụnwa wee netinye ya ọ bụghị ihe m ga-emenwu. Onye Ghana nwoke Ghana atala gị? Enwe no destination onye Ghana atara gị then onye Ghana ka ị chọkwara ka ọ lụọ gị onye Ghana adịghị serious iji gwa gị na inweghị root ajụla gị onye nke mbụ ịsọ nọ UK onye nke abụọ ga-esi obido ụtọ dị serious n'ọrụ onye nke atọ gị na-enwe the problem. Onye nke ahụ ọ sị na ọ chọrọ long time relationship so mụ nwa adịghị m ready for long time relationship so ya mere ọ gaghọzi. Ịhụrụ nke igbirigbe ọnụ gị ha ịhụrụ nke igbirigbe ọnụ gị ha ịhụrụ nke afata igbirigbe ọnụ gị ha onye igbirigbe ọnụ ya vụrụ ivutu nwe choice ka nkụ. Atala gị na moto mbụ? Mba. Atala gị n'okpuru steepụ mbụ? Mba. Ka agwa ọ dị gị nnọọ ụwa agwa gị ịma chọrọ ezigbo njọ ịma na ọ ya m ga-eme nwoke bata n'ime ndụ gị ọ ga-achọpụta ya ewesawara gị iwe ka agwa dị ụtọ ahụ ịma dị bad ime ị na-ebi. Isi ka ikwu? Ka agwa gị ịma dị bad ime ị na-ebi jọrọ ezigbo njọ ịma na nwoke bata na ndụ gị na ọ ga na-ewesara gị iwe ka agwa dị ụtọ ahụ ịma ị nwere dị bad. Na-enwetakwa obere iwe ka m gara ịkụ asị but understanding ọ ga-aga. Wepụ aka n'okpuru foonu gị dewe foonu ahụ ọfụma n'ihu gị. Jide foonu ahụ aka jide foonu ahụ aka ọ ya na-ekwu okwu. M nwere obere iwe ọkụ. Ị na-ewe iwe ọkụ? Obere nwa agbọghọbịa ji ewe iwe ọkụ. Iwe ọkụ ahụ nke ihe imerele since ime na iwe ọkụ ahụ imere ya ka ọ gbatuo. Kịta ọ gbatugo iwe ọkụ agbatugo kịta. Ka ihe ime expect from a man ga-abịa elu gị ka ihe chọrọ from a man ọ chọghị elu gị. Ka o nwee aka ọrụ and ka o nwee ọtụ ụjọ Chukwu ka ọ bụrụ onye na-mara Chukwu ọfụma so ihe mere respect and ka o nwekwa aka ọrụ ihe ọ ga na-eme. Gịnwa ka ihe ị ga-enye nwoke ahụ ị chọrọ ka ọ mara Chukwu nwekwa aka ọrụ? Mụ abụ m nwa Chukwu adị enwere m aka ọrụ ọ bịa anyị ebi mmadụ ole tarala gị nwa Chukwu? Mmadụ ịtọ agwọgo mmadụ ịtọ. Ọka ewu nwa Chukwu nke mgbe ị pụtara ụwa mmadụ ịta akụja gị. Mba, demyo onye mmehie were ndụ gị nye n'aka Chineke ga-ewere enye gị amụ ga-ewere ndụ gị enye gị amụ pụta nga bịa akara ma nye were ndụ ha onye nwa Chukwu ịma Chukwu ga-ewere ndụ gị nye nwoke ha na-aṅụ agha ara aṅụ ji asacha gị ara onye born again. Ịma Chukwu ga nọrọ a na-abụghị ego otele atagha agụ. Give your life to Christ. Ga pega amụ si ajide na bingo bara nga ịchọrọ nwoke ma Chukwu. Ha tama gị eji anyụ? Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? Oh my God, oh my God, oh my God. Ese? Dị mkpu gị wogere? Mere m ebere. Emere gị gịnị? Ebere o. Mee gị enyo? Gị sịrị emere gị ebere atụgidere gị egbe? Mba. Atụgidere gị egbe gị sị emere gị ebere? Dem you nwa pinko. Ọ bụ dị mkpu ị na-eti mkpu ndị Ebonyi. Mere m ebere. Ọ nwere onye tụgidere gị egbe? Jonathan Poge Chineke agba gị ọkụ? Blood group gị? O positive. Kpọọ nọmba gị.
081 16 59 58 19. Wari ya. 081 16 59 58 19.